anyị nwe okwukwe n'ebe Kraịst nọ, anyị ekpe ekpere. Ọ bụrụ na ihe abụkarịa ife na-enye nsogbu, ekpe ekpere akpa anyị a na-abịa enye aka ekpe ekpere si Chineke ya obinigwe. Ọ bụrụ na o nwere mmadụ egburu ebe nọ ma mmụọ ọjọọ na-enye nsogbu n'ebe nwa ma ọ bụ ọbara akwafuru nke na-ebe na-achọ ka ịba ọbọ aha kpee ekpere yọọ Chineke o ji nwayọọ tọrapụ ya bụ ndị ezinụlọ afọ ma agbụrụ afọ na nsogbu ọnwụ na ha nwere onye ndị Igbo ochie metawo o kwesịrị ekwesị na agba ọfọ nnụnwa ife nke Kristi chagoro na mba ụwa niile. Mmadụ nketa je na-ebubatakwa ike nke ọchịchị si na ọ bụ ka e wee meta ihe ndị nna nna fa ma ọ meta ndị agba ochie mma. Ya bụ na o kwesịrị agwụ ndị a sị na agwụ na agwụ dabere fa ha gbakwute anyị na ministri a ga-enyere fa aka, ha gbakwute Kraịst ga-enyere ya aka. Isi na ya bụ agwụ nọ ya pụta maka na onye ọ bụla Kraịst kụrụ mba ekwesịghị nwe ozi ike ọ nọ n'ebe onye afọ. Ya bụ ị na-agwa anyị na ọ bụrụ na akpọ gị na ị ga-eso onye ahụ jerukwuo obi ya nye aka. A na-enye aka dị etu afọ, onye a na-enye aka ọbụla. Ọ bụrụ onye chọrọ ka enyere fa aka na ezinụlọ fa kpee ekpere ka ihe ọbụla na-enye ha nsogbu ka ọ kwụsị, anyị na-enye aka dị etu a n'afa Kraịst ka anyị jikwa na arụ ya bọọlụ na ọ bụrụ n'afa mmadụ ma ọ na ike nke aka m. Enwere ike ọbụla m nwere onye ike niile dị n'aka ya bụ Kraịst afọ. Enwee ndị mmadụ kwesịrị ịdị na-abịa ministrị mgbe a na-ekwu ji enwe ya ministrị Wenezdee ọbụla na Isuọfịa, then Fraịde ọbụla na Ifite Ọka. Ọ na-abịa na-eme ekpere, anyị etinye na ekpere Chineke anapụta gị. Ndị ọzọ zikwazị ọ bụrụ na ọ na ezinụlọ gị a ga-enye aka napụtakwazị na ezinụlọ. Daalụ. Enwere ike ịgbagọ na akara ekwentị nwetakwa gị? Enwere ike ịkpọ n'akara ekwentị. Onye ọbụla chọrọ ịkpọ m n'afọ m nọmba m akara ekwentị eji ama m a ga-enweta m. Nke a dị n'onyonyo ugbu a. Onye nwa na-akpọrọ ya nọ ọ ga-enweta m. Ọ bụrụ onye nọ na-agbụ chọrọ ka enyere ya aka ma ụmụ nwaanyị dị ime na-achọ ka ekpelefe ekpere ka ha mụọ nwa n'udo. Enwegoro ọtụtụ ndị o nwere onye nke nọgo na-agbụ nwaanyị na-achọ ịmụ nwa mana o wee bụ na kamgbe ọ nọ na labor for 4 good days, ya bụ abalị 4, mgbe ọ kpọrọ n'ekwentị wee sị na ya na nwa fada ugo mere mma ife ga-egbe m ukpe ya anwụzikwa anwụ n'ebe a. Nwa ịkpọkọ n'obinigwe maka na bụrụ m nwa na-alụ mgbakọ obinigwe sị biko na enwe nọ n'ụlọ ọgwụ ebe nwa na tieta Chineke ịmago otu o si wee dịrị ya ngwa tọrapụ ya na agbụ onye a wee nwere onwe ya bụ onye ọ na-akpọ n'ekwentị a ga-enyere fa aka belekwe sọsọ ma ọ na nọ n'ekpere. Ọ bụrụ na nọ n'ekpere agbanye ọmụ ya mana ọ bụrụ na m nọ n'ekpere ndị ọ na-achọ ka enyere fa gị ha enye. Mana nke ọzọzi bụ na onye bịara abịakwazị ma ebe ọ kacha dị mma. Ya bụ anyị na-enye aka ikpe dị iche iche mmadụ si wee kpọọ anyị enyere fa aka n'ekpere. Ke maka mmadụ bụ abụmọnụ, o nwere olileanya ma ọ bụ enyemaka a ga-enyere ya? Ihe gbasara abụmọnụ ma ka a na-ekwu n'oge agba ochie ma ka a na-ekwu n'oge agba ọfụ. Abụmọnụ dị maka na o nwere ife mmadụ ga-eme ọ bụrụ o butere abụmọnụ. Ikpekwala arụsị na onwe bụ abụmọnụ. Mmadụ na-ezu oshi na-eme isi na aja ha na-enweta abụmọnụ. Mana abụmọnụ ọbụla dị n'onye otu Kristi kwere na Kraịst kwesie ike n'ime mmụọ na eziokwu ịgbakwuru Kristi ifu na onwe ọzọ abụmọnụ ga-adịrị ụmụ Chukwu. Ya n'afa Kraịst akwụkwọ nsọ gwara anyị n'afa Kraịst na abụmọnụ ọbụla ga-enye efe. Onye otu Kristi ga-enwere onwe ibego n'akwụkwọ nke Galatians isi nke 5 na amaokwu nke 1 o wee na-agwa anyị na onye ọbụla bụ onye kwere na Kraịst ga-enwerịrị mmeri. Onye nwe kwere na Kraịst na onye ha gabụgo onye ga-enwere onwe ya. Abụmọnụ ọbụla nke bịara ụmụ Chukwu ma ọ nke dịịrị ụmụ Chukwu ma ihe ndị Igbo ochie metalụ ma ndị agba ọfụ ma o si na njọ ma o si na ịlụ alụ dị iche iche. Ọ bụrụ na anyị sepụ aka gbapụ Kraịst ọ ga-eme ka ọ dịrị anyị na mma. A na-emekwa ka ịmata ife dị n'akwụkwọ nke Izikiel isi nke 33 amaokwu nke 18 ka ngụpụta ya. Ọ sị when a righteous man stops doing good and starts doing evil, he will die for it. When an evil man gives up sinning and does what is right and good, he has saved his life. Now, ọ bụrụ na onye afọ bụ onye abụmọnụ ji ma ọ bụ onye nọbụ na njọ ma ọ bụ na nsogbu dị iche iche ma ọ bụ na agbụ asị ka kpebie na ya ka esi na agbụ anọ na ya esi na nsogbu anọ n'ime ya pụta abụmọnụ ya pụta ka ya gbakwu Kraịst. Ọ gbakwu Kraịst kọọ Kraịst mba. Kraịst ga-akagbu ọ ya kagbu abụmọnụ niile afọ onye a nwere. Ọ ya kagbu nsogbu niile afọ onye afọ nwere.
onye akagbu njọ niile onye afọ nọ n'ime ya wee mee ka onye ha bụrụ ezigbo mmadụ, onye ha bụrụ onye nke ya. Onye ha nwụọ n'ime mma na n'ọkwa gracia, ịma na ọ ga-aga eluigwe. Mana onye nọ na ntị na-eme ihe ọjọọ, onye na-eme ihe ọma nakọta mere nke ọjọọ wee si na nwere ife na-eme na ọnwụọ na ya nsogbu afọ mmụọ afọ na-edere ndị na-adị iwu Chukwu, ịma na ọ ga-ejide onye afọ. Ya ka anyị gba mbọ si na nsogbu gbapụta gbakwuru Kraịst, ọ ga-enye anyị nchekwaba na nsogbu ọbụla ka nọ n'ime abụmọnụ ọbụla adọghịziri maka onye ọbụla kwere na Kraịst. Kedu ụzọ mmadụ ga-esi gbanarị ịkọ nsị na inye nsị? Ụzọ mmadụ ga-esi gbanarị ịkọ nsị na inye nsị bụ ịgbakwuru Jizọs na Mary, maka na Jesu Kristi bụ ife nke na-acha na mba niile. Anya bụ ife, onye nwere gbakwutere ya bụ Kraịst bụ ife, dịka esi egwu n'akwụkwọ nke Jọn isi nke 8 amaokwu nke 12. Ebe ọ nọ wee sị na abụ m ife nke ụwa, onye ọrụ na-eso m agara aga n'ọchịchịrị. Onye ọrụ na-eso Kraịst wee kweta na Kraịst bụ ife nke ụwa, o jidesie ya aka ike. Ọ bụrụ na akọrọ ya nsị ma ọ aja na ihe ndị ọzọ n'afa Kraịst, nwere ife ga-eme. Akwụkwọ nsọ gwụrụ anyị na ndị niile kwere na Kraịst na mkpụrụ na ha nkwuru ike ịzụ agwọ ụkwụ ma ọ nwụọ ihe ọra na-egbu egbu a na-akpọ deadly poison, maka na okwe ha nwere n'ebe Kraịst nọ ga-eme ka nwere ife ga-eme ha. Ya na ọ ikwe na Kraịst kwesịghị ike, maka na ụfọdụ na-eme ka eze ama ahịa, ana m eje chi m ọrụ, ana m eje aka m ọrụ. Ị na-eme ana m eje chi m ọrụ, ana m eje aka m ọrụ wee danye na nsogbu, ịma na ọ ya fegara inwe nnapụta. Mana ọ bụ na isi ikpebie ka ịhapụ ihe ọjọọ soro Kraịst, jirisi ya aka ike, ife na nwere nsogbu na Nwachukwu ga-eme. N'afa Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Chineke pụrụ ife niile, nna dị afọ ọma, onye obi ọma, chi nke na-atọ agbụ, chi na-aza ekpere, ọ dị mma mma zụrụ arụ. Daddy, ana m ekele gị maka ozi nke gị, ozi nke ndụ nke inyere ụmụ gị n'ụbọchị taata, maka na onye ọna kwere m, onye ọna n'ọrụ wee tinye n'ọrụ ga-enwe nnapụta. Dị nwere ozi gị ndị a ka na ka ime ka ọ banye n'obi ụmụ gị, ka ọ dị ka mmiri nke jiri eji wee zoo, wee mịa mkpụrụ, wee mịa nri, osisi akụmakụ nke doro n'ugbo ka o nwee ike wee too wee mịta nri. Dị nwere ka ozi gị a na-ewe dị ka ya bụ mmiri nke zoro ezo, nke eme ka ọ mịta nri n'obi ndị mmadụ ndị nke nọ ya bụ okwu. Mezie ka site ịnụ okwu nwa mee ka ụmụ gị gbanwee, ka ndị mmadụ ndị nọ n'akpụ dị iche iche, ndị nọ n'otu nzuzo, ka ha nachigata azụ gbakwuo Kraịst. Ndị ihe na-esi ka ha makwụ na Kraịst ga-eme enyeme ka ọ dịfa na mma. Ndị enweghịzi olileanya ka ha mata na ọ Kraịst na-enye ya olileanya. Agbakwu Jesu na nne ebu Virgin Maria, ọ ga-adịra ya na mma. Biko mejuo ihe ndị a karịa ka anyị si wee ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. God knows you more than you know yourself, and He knows your intentions too. So for the ones you mentioned there and the ones that you not even mentioned, may He grant your heart's desires in Jesus' name. In this Mass, raise up your two hands up. In this Mass, we pray that all of you, my brothers and sisters, that are having one type of problem or the other, we ask the Trinity to set you free from these bondages in Jesus' name. Are you one of those that are in chains? I pray that our Lord Jesus Christ will set you free from those chains in Jesus' name. Are you one of those whose business are crippled or having one problem or the other? No more moving, no progress. We pray as we lift up our hands and hearts together that those places of business, doors of prosperity may be opened in Jesus' name. I pray for divine connection upon each and every one. I pray for divine connection in Jesus' name. That those of you, the young ones, the young ladies who are reached the age of marriage, that have not gotten married, I pray that soon and very soon you will testify. Soon and
and very soon, the Lord will not just give you a husband, but the husband of your choice. In Jesus' name. You don't have money. I pray that the Lord will prosper you so that you will have the money to marry. In Jesus' name. And for all of you who have one type of problem or the other, I pray that the good Lord will set you free from this problem. In Jesus' name. Those who are sick, I pray that the good Lord will grant you healing. In Jesus' name. I pray that this mass be a healing mass for you in Jesus' name. Those who are receiving one type of attack or the other, I pray that those attacks that are Lady Queen of Light and the Lord will squash them out of their mind in Jesus' name. This is our earnest prayer through Christ our Lord.